nsị ala ebute obodo ala obula obula ọsị na ewu gị na-ata nsị a na nchọzi ịbụ oke ọbara tụle dibịa na-emezi oke ọbara ọla ya na oke ọbara onugbu ọsị m nke na-eme na nsị a ọsị nke iji mele iji wee chọzi ịbụ oke ọbara tụle dibịa na-eme oke ọbara ọla na oke ọbara onugbu nsị a na ọkwa nta nwa ibe m na-eli na afa nna agba na nwata nwa ozi nwa ọnụ m atliz mkpụrụ oke ọbara tụle dibịa enwe ndị na-abịa n'ụlọ ụlọ alụsị m na-ebute mma nri ma ndị na-ebute ewi ma ndị ya na-akpụta ewu ọzụmọ nke na-eme na nsị ọzụ na nna akọ n'ọkụ ya kpara ọra n'isi na nna chịkọwa na-agụ mere njibido ọrụ dibịa nsị n'ihugere ghara obote obote ebe nwatakịrị na-ebe akwa na-atụ aka na nne ya nọrọ na nne ya anọkwa n'ọkwa na ihe m na-eri ka nna achọ na m achọla nke eri na ọsụmọ nke na-eme na nsị ọsị m na m akọgidekwa n'ire eje dagbuelu nke eri nsị na nke eri m ama ụmụ eriri ise asụm ngwa na oke ọbara tụrụ dibịa nsị ara obote obodo asụm oke ọbara tụrụ dibịa na-eme oke ọbara ọla ya na oke ọbara onugbu ara obote obodo asụm ngwa na ihe ejekwacha akpụ ya ejere ya olugbu na ofe ọra nsị na ọkwa dị ahụ asụm ngwa n'ilu ọgụ nsị iyo